Ị dị afọ ole? 32. Wepụ aka ahụ ịkọga n'isi gị. Wepụ aka ahụ ịkọga n'isi gị. Asị unu were mmiri wụọ n'isi, unu agaghị awụ mmiri n'isi. Unu ewere weave-on cover everywhere. Eshi kpokpokpokpokpo. Ugbu a na ọ beela dandruff ejula gị n'isi, ụgwọ ejula gị n'isi. Bịara nga abịa kọrọ m ụkọ n'isi. Wepụ aka ahụ ịkọga n'isi gị. Bishop, small small I be Ikwere, I no dey too hear Igbo. Ị sị gịnị mere? Awụ m onye Ikwere, small small. Ana m anụcha Igbo like that. Ị wụ onye Ikwere. Ihe m gwara gị sị gị akọsịla ihe ịkọga otu akọga akọga na gị kwụsị ịkọ ụkọ n'isi. Oh. Otu ọ dị nnọọ ka agadi nwaanyị. Eshiri m kama ma elekwala m anya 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 ndị bọnkịrị ya elekwala m anya ndị ndị zu ohi fuel. Ah, Bishop, no na, mba na. No na gịnị mere? Anyị na-ezu oshi o. Don't look me eye ndị gba ndị ndị bọnkịrị nga n'otu ihu ya dị nnọọ ka Asari Dokubo. Ah ah, Bishop, ị ga-egbukwa m o. Ị bịara nga for interview? Yes. Aya debe phone ahụ n'ala, ga-ebili ọtọ gị na azụ. Aunty gwegwe weta ọnụ. Eish, eish, ei, ei, lee anya. Asarị gbara na nwaanyị nọrọ otu nga na asarị gbara na nwaanyị na nọrọ otu nga na ma emeghị interview. Stay one place na ma emeghị interview. Asarị turn. Look at. Mechie ụkwụ gị, mechie ụkwụ gị. Look at. Tọnụọ. Ele ihe mere na ara gị ji wụda awụda? Eh? Isi. Ele ihe mere na ara gị ji wụda awụda? Enweghị m ara. Enweghị ara. Enweghị ara. Then ele ihe nwoke ga-enye, elekwana nke ị ga-enye nwa ma ị mụọ nwa? A sị m nwa na ọ ga-apụta big. Ọ ga-apụta Because big. milk ejile ya. Ọ ga-apụta big. Gịnị fịkpọrọ ya otu a? Ọ wụ ụgụrụ? Ọ wụ agụ. Agụrụ? Ee. Were phone a tinye n'ihu gị. Asarị ọ wụ mpa gị? Mba. Ị sị Asari Dokubo awụ mpa gị? Ee. Ele Ọ ihe wụ iji uncle. Eh? Uncle, uncle. Uncle gị? Ee. Wepụ aka na ntị gị, wepụ aka na ntị gị. Dewe phone ahụ ọfụma n'ihu gị. Ọ wụ uncle gị. Jọkpuchi onwe ya na njọ. Enweghị ara. Ara ị gara enwe asara ewere ya dọkụmecha ma n'afọ. Were ya degha n'afọ ya. Nwa bingo, uncle gị efuru ara gị teghecha n'afọ ya. Onye riri eri. O ji ya na-eme bọnkịrị. Nwa bingo nwụrụ anwụ. Ị sị ị dị afọ ole? 32. 32. Nwa agbọghọbịa berela menopause. Menopause age grade. Age grade. Aunty gwegwegwe. Ka ebe i si na-watch anyị? Port Harcourt. Wepụ aka n'isi gị. Wepụ aka n'isi gị. Ike nwe ha ara enwe. Ị bịara nga abịa idewere m aka n'isi. But enwere m ike na. Come on, keep quiet. Onye gwara gị na ị nwere ike? Onye gwara gị na ị nwere ike? Agbakwala nwekwu ihe nga ndị mmadụ nọ. Onye gwara gị na ị nwere ike? Ihe onwe gị omeghekwe gị. But ọ ihe ị na-afụ ebe a na A sị gị damn you, Chineke agba gị ọkụ, ị nwere wiche ike. Gara para otele yiri calculator bịa nga bịa gwa m sị ị nwere ike. A Para otele yiri calculator ị bịara gwa m gị na ị nwere ike. Ike gị na ike akpị akpị ele ihe onwe ihe dị different from ike akpị. Mba, ọ different na ya. Damn you, damn you. Buru ike Speed Darlington bịa nga agwa m sị nwere ike. Bịa esh face a camera here. This sugar mommy auntie face a camera nga. O ndo. Amakwala na ichesi ka wụta ata. Onye nọ 32 ichesi ka wụta ata. Ndo. Amakwala na Na ịpịla sugar mommy na. A Enwele nwa ị mụrụ. Olo. Ịmụbe nwa gị bịa here eme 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 ihe ime. Ahụkwara m onye ga-enye m. Ahụ m onye rara m, sọka onye tara m. Side ebe na Ikwere ka isi. Ogbu n'abalị. Ebe na ogbu n'abalị. Gada. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 4. Nne gị na nna gị ọ dị ndụ? Olo, mma m dị ndụ, mpa m anwụna. Ndụ nna. Gịnị gburu mpa gị? Ọ nwanne ya nwaanyị gburu ya. Nwanne ya nwaanyị gburu ya? Ee. Wepụ n'aka n'ọnụ gị, ara ọ dịghị? Enwere ihe meghe gị this girl? Mba. Elee otu nwanne mpa gị ji gbuo mpa gị? Ọ sị o kete ya ala. Mpa m sị mba, nwaanyị na-eke ala. Ọ wụ otu o ji gbuo ya. Ọ sị okenye ala, mpa gị asị mba. Na nwaanyị a na-eke ala. O ji osisi okpi kugbuo ya ọfada ka ọwụ aka? Mba o. O nyere ya, o tiri ya na nri. Na nri. Tebra for interview, ji ego iji eti data nwa bingo. Awụ awụ data network. Elee ihe mere na nwanne gị nwanne mpa gị ji elee otu i si mata na nwanne mpa gị gburu mpa gị? Ọ ya nwa ji ọnụ ya kwuo ya. Elee otu o si ji ọnụ ya kwuo ya? Ee, a sị ya ọ confessịrị. Gịnị ka e mere ya eji confess ya? Ka ihe mere ya? Because ama m, but later ọ confessịrị. Ọ dịka ọnụ Focus ọ ọ na tinye ihu gị nga. Focus ọ tinye ihu gị nga. O tinyekwara ihu avocado pịa. Focus ọ tinye ihu gị nga. Ma ị chọkwanụ ka m mee gị interview, ma ebutuo gị. Elee otu i si mara na nwanne your father her sister gburu mpa gị because of ala? Okay. O mechara rawa ahụ. I want take speaker. Nke later dey sick. O mechara rawa ahụ. Amakwa awụ m ihe kwere amachamasị Igbo ọfụma ọfụma. Were were broken sụwa. Okay, Nkon dey sick later. So ọtọ ọ nara ahụ ya ka emere ya, ọ sị na o nwere ihe ọ chọrọ ikwu. Kpọwa my family member, ha bịa, ha aga ebe ahụ, ụtọ ahụ ka o ji kwuo ya. Taa ka o si gbuo ya fada. Ee, ụtọ ahụ ka o ji kwuo otu o si gbuo ya. O tiri ya ihe na nri gị erie ya nwụọ. Ọ mba, ọ na ọ rabara is 6 months. O tiri mpa gị ihe n'nri, mpa gị erie na nwụọ. Ehe, ee. Nwa agbọghọbịa shi Rivers State, family ha na-egbu nwanne, family ha na-egbu nwanne ha. Na ọwọta ahụ. Ha? Ọwọta ahụ na. Elekewa wotu ahụ, elekewa wotu ahụ. Family unu ọwụ ndị mother, ọwụ ndị father na mother. Chineke agbaghị ọkụ gị bịa gba elekewa wotu ahụ. Eh? Elekewa wotu ahụ, Chineke agbaghị ọkụ. Adanne mpa gị onye gburu nwanne ya nwa ya awụ. Ọ step sister ya, ọ step sister ya. Ọ ihe mere aga m alụ di, aga m alụ onye lụ nwere child, nwa outside, chọọ ịlụ ee nwaanyị. Aga m alụ onye ọbụla, onye ọbụla mara na o nwere nwaanyị, nwoke o, nwoke o, nwaanyị o, aga m alụkwa onye ahụ. Achọ m that reason why amụtala m from this one. Ọ wụ na ịdị single, ị nwebedị nwa efe he, ọ bụ na ị nwere nwa, maybe na gị na girlfriend gị na-aya emetawu na mistake, aga m alụkwa onye ahụ because achọ m affliction mekwa second time. Ehe, so ọwụ blood ya, ọwụ step. Awụ step sister, ọ bụrụ na ị nwere nwa, ị nwere ụmụ, aga m alụkwa onye ahụ, aga m alụkwa onye ahụ. Ate m affliction, ate m affliction mee second time, second time affliction. Nwa bingo nwụrụ anwụ n'otu ọ dị chaha. Wepụ aka n'ihu isi gị, wepụ aka n'ihu isi gị, wepụ aka n'i asị gị, wepụ aka n'isi gị. Remove that your hand, remove that your hand. Isi ukwu chọha affliction, isi gị ahụ ha like this, ọwụ isi affliction, isi Mba, pa like isi this. a hapụkwa Wepụ isi a. aka n'isi gị. Chineke agbaghị ọkụ. Isi aha like this, ọwụ affliction head, onye eriri eri. Mba, eribedi m na eribedi Asị m gị nwanne dem m. you, dem you, dem you, dem you chọha affliction, ike nwe ara nwe onye eriri eri. Bishop, chere ka m bilọta, enwere m ike ihe na-ekwu m na Asị like gị dem you, ị nwere gịnị? Dem you, dem you, nwa bingo. Beside ara m nwere wụ portable ara, ọ na-ada ada, so aga m eburu ọganigwe. Na gịnị mere? Ị chọrọ ka ọ dịrị like slippers a? Ị chọrọ ka ọ dịrị like slippers a n'ụtọ? Ele ara Slippers. ọwụ mgbe ele nga ara ọwụ nọ, ele ara ọwụ ị nwere na na-ada ada. Ya na ihe ọ gịnị? Ele nga ọ nọ? Lekwa ya ebe a na ihe ọ gịnị? Ele na ara ọwụ si n'ozi m ara ọwụ. Ọ abịgasị yi kpakpata ihe a. Dem you, dem you, dem you. Chineke agba gị ọkụ, Chineke agba gị ọkụ. Bishop, lee ka m Ara gwakwa obi gị ụmụ nwoke iyiri bịa ga-eti singlet. arụ nwere arụ nwere arụ. Bishop, iyiri Esi bịa ka singlet bịa ebe a ma ụka ọ mepụta ụta gị ya tọbịa ahịa bịa ma m ụka para para nipple agagharị asọ nwere ara ihe ọwụ ara ụmụ nwaanyị ibe gị na-enwe azụ ara. Headmistress, wepụ aka n'isi gị, wepụ aka n'isi gị, kwe nga isi gị ha bụrụ isi ndị lọya na-ekpe ikpe, na-ekpe mmadụ ikpe ọnwụ. Nwa bingo nwụrụ anwụ, wepụ ma onwe gị ọmụtu, ma onwe gị ọmụtu, nwa bingo. Ị na-eshi ushi? Ee o. Iji akpụ aja ike gị akpụ? Sometimes. Elekewo sometimes iji akpụ aja? Ee. Ịkpụrụ aja ya? Lekwa m. Ee. A sị m ịkpụrụ aja ike gị ugbu a, ịkpụrụ aja ike gị ugbu a? Ee, akpọrọ m ya akpọ. Mmiri ara ọ gbagha gị n'ara? Mba o, ebukwa m infection. Ị wepụla nwa mbụ? Mba o, ahụghị m onye tadịrị m. Ya? Mba, ahụ m onye tara, ana m ata like that o. Gịnị ka ịrụ ha? Na-eke isi. Enwele mgbe ị nọ otu a gị faintie mbụ? Ee. Ele nga ị nọ faintie? M na-aga n'ụzọ. Gị faintie n'ụzọ? Ee. Ha? Ee. Nwa agbọghọbịa na-anara faint, gịnị faint kwuru gị? Asị agbochi eburu m gaa hospital, doctor si ọ lack of konji. Lack of Ka ọ na-adị lack of ahụ. Ha? Ahụ. Amụ? Ehụ, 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 ma ndị kwere na-akpọ ya ehụ. Lack of gịnị? Ehụ, ọmụ na ehụ. Amụ? Ee, na ọtụ. Mmadụ arara ọtọ, mmadụ arara amụ, ọ na-eme ya ya faint. Ịlọkọta 1 year and 6 months, ọ ga na-adị, ị ga na-adị weak. Ya na-eme gị, ga na-eme gịnị? Ị ga na-adị weak, weak, weak. Comment section, ọ wụ eziokwu? Jụkwa ha na. Ụmụ nwaanyị, ọ wụ eziokwu? Tele Rosanna. Ịhụnanya. Amanda si yes, ịhụnanya m na-atụ ashị. Ị na-enwere 1 year 6 months, ị ga-adị weak. Ị faintiri maka amụ? Ee. Ele otu isi bilikodi ọtọ gị, gosi m otu isi faint. M chọrọ ka m kwụwa isi ọzọ. Were bed, nọrọ na bed, gosi m fainting gị. Ok, m na-aga, m nwere ya, m na-aga, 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 na-aga. Dewenu phone somewhere, dewe phone somewhere. Ya my first time ịnụkwa na mmadụ faintiri maka amụ. I no know say the thing na true. Ọ na-eme mmadụ. Elee ebe ndị reverend sister afaintibekwen? Ha na-agba ncha. Eh? Ha na-agba ncha. Ele otu ọ? Otu a na m na-aga ihe akpa. Otu a nju ọrụ na-alọta. Otu a ka anyị akpa. Na-aga, na-aga, na-aga. Otu a ka olu. Ime metụta mechi otu a, mechi otu a, mechi otu a, m ada. Otu a ka m ji faint. So Ikwere girl fainted n'ihi amụ. How many minutes ka ị na-anọ n'elu nwoke? Ọ dịkwa maximum na degree 20 minutes. Ị na-anọrụ 20? Ka m mere ya ebere o. I ji aṅụ amụ? Ee, ana m alike ya. Ị tala amụ nwoke arụ mbụ? Ee, ọ na-amụ ya. Enwele mgbe ị were eze ka nwoke na-amụ? Mba. Ọ wụ abalị ka ị na-alike ka a na-ata gị, ka ọ n'ụtụtụ, ka ọ n'ehihie? 5 5 5 5 a.m. Early momo? Ee, mgbe ahụ ka ndị mmụọ na-etite m. Eh? That time ka ndị spirit na-etite ndị m ejigiri nta. That time m ga-anyụ. Ịma o nwere ihe a na-akpọ mamịrị squirting, ịma ya? Na enwere ihe a na-akpọ gịnị? Squirting, squirting na. Mamịrị ka gịnị wụ squirting? Ihe ahụ na-apụta na ịma na ihe ahụ na-apụta na ahụ nwaanyị na. Ama m ihe ọ wụ. Okay, ịtawa onye na-ata 5 5 a.m. ọfụma ọfụma, that time mmiri ahụ ga-apụta, ọ ga-agba. Ọ mamịrị, mamịrị ka a na-akpọ na ọ baga mamịrị ọkwa ya? Ọ wụ mamịrị, a na-akpọ ya squirting. Squirt gbukwa onwe gị. Ị hụrụ gị, ị hụrụ gị, akwa akọwa gị bladder ike gị bịa nga eti akpa gị squirting. Akwa ewerele ha amụ gbuda sacha gị otu ime otere gị, were amụ kpọwa sacha gị bladder ike iji anyụ mamịrị. Akpa school na ọtọ gị agbawala. Akwa akpọwala ahụ gị akpa school na ọtọ gị bịa nga eti enweghị ihe ya ngweke isquirti ga nne gị ka ọwụ nna gị. Chineke agbaghị ọkụ, nwa bingo nwụrụ anwụ. I were mamịrị baju sacha na bed gị bịa nga akpa ome ọnụ aka enwe ihe akpa ga chaket. Squirt ga-agịnị? Squirt ga-agịnị? Ị na-abịa ma ekuru mmiri, mmiri nshi, mmiri mamịrị wọja sacha gị n'ike gị oju na bed. Nwa bingo nwụrụ anwụ ịbara nga enwe ihe ya enyi enyi mmadụ squirt kpara. Chineke agbaghị ọkụ, ebere nga abịa akọ nshe nshe. Nwa bingo, wepụ aka n'ọnụ gị, wepụ aka n'ọnụ gị. Onye eriri eri lekpa isi ya yiri nnọọ rectangle a na-eji akụziri ụmụazị ihe na primary school. Dewe isi gị ahụ otu a ọfụma, dewe isi gị ahụ ọfụma, dewe isi gị ahụ ọfụma, dewe isi gị ahụ ọfụma. Kpata ihu nnọọ sign ndị a na-eji akụzi ụmụazị mathematics. Squirt gburu onwe gị. Ọba mamịrị. Ọba mamịrị. Gbara na nwaanyị. Iji anya ahụ na public ka ọ wee indoor. Ee, no public ebe anytime ọ pụtara ọ otu dọkịta si o. No, na m emekwa nke ahụ pretend. Ele ke wo dọkịta sị gị dọkịta sị wo gị nyụwa ahụ nga ndị mmadụ nọ. Ee, na Come, I'm ahụ not joking here. Don't joke with me. Oh. Ele ke wo la nke anyị wo la ahụ sị mba. dọkịta sị gị. Nna anyị ahụ ọfụma ọfụma nke ahụ ana m ezo ya ozo. Ahụ ọkpara gị na. Mba anya na m ya 10 minutes ago. Gwa m na gị kwuo ụka. Ha? Ga-enye ahụ nke abụ na gị kwuo ụka. Ọ ihe mere network ji jide ya that time. Abụ ị hụrụ otutu ike ga-eto gị before week agwụ otutu ike ga-eto gị ịnọ nga mana gị na-eme gị interview gị were ahụ nyụọ nga mana wonderkwa n'ihe meka noise so ị nyụrụ ahụ nga mụ na gị na-eme gị interview so ị nyụrụ ahụ nga eh? But m ga-akparịrị ya na Ị nyụrụ ahụ nga m meghe gị interview this girl. Ndo ndo. Condemn otele ndị Rivers State. Ego enyela ụdị mkpu ị na-eti m. Ana m eti mkpu o. Elekwula otu i si eti mkpu. Nwa bingo nwụrụ anwụ. Genotype gị. Amakwa m. Ị mahụ genotype gị. Ị mahụ genotype gị but ị ma nke wụ ịba mamịrị na bed. Ị mahụ genotype gị, ma blood group gị but ị ma ịnyụ ahụ. Ịpụta nke ọ bụla ị fụtara gị anyụ ahụ. Mahụ genotype gị look at otu ihu gị dị. Ịmasị yiri Ada Sabinus. Ịmasị yiri Ada Sabinus. Sabinus na-enwe uru ọ bara na this country, na this society. Hụrụ otu ihu dị gị. Oh, my brother ka ị na-akpọ. Ịmasị yiri Sabi Ada Sabinus Chineke agba gị ọkụ. Ịmasị yiri Ada Sabinus. Nwa bingo nwụrụ anwụ. Ga-eyicha mmadụ abụọ meghe content ma 10-10. Ye Sabinus ye 10-10. Ya Asari Dokubo. Nwa bingo nwụrụ anwụ otu ọ dị otu na-anaghị. Bịara nga abịa shakpa m ọnụ sị m ịbagha mamịrị ịbaga asị gị kwụsị aka n'ọnụ nwa bingo nwụrụ anwụ. Biko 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 mekwa meka meka. Kpọọ phone number gị. 080 60. Ịwatchichala ya ịwatchichala ya kwa izu ole ike ịwatchichala ya mana mana ịdị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe ọ like ya gị share ya ya ọwara ya agba gị. Ịwatchicha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushi eze gị pụọ for what? Subscribe ọ for this place Chineke. Number gị. 080 60 60 84 52.